Igbo be anyị mma mma, ka anyị leba anya na mkpụrụ abịịdị ndị ọ na-abụ ejiri ha na-eme mkpọpụta okwu anaghị amakarị ihe dị iche na ha abụọ. Ugbu a, anyị nwere mkpụrụ abịịdị mkpụrụ Igbo ịnọ ndị ndepụtara ebe a, ndị yitebere onwe ha, mana ụda ha dị iche. Nke mbụ bụ I. Ọ bụrụ na ile anya na mkpụrụ edemede a bụ I, ọ dị ka I ndị bekee, naanị n'elu ka a tụpụrụ ya ihe ọ na-ada n'onu Igbo be anyị bụ I na mkpụrụ okwu eji ha mepụta: imi, ite. Nke abụọ ị ga-afụ ebe a bụ ị. Mkpụrụ abịịdị a bụ ị. Ile anya ọ dịkwa ka I ndị bekee, mana ihe dịzi iche na ya bụ na o nwere ntụpọ n'okpuru. Mgbe a na-akpọpụta ya, ọ na-adị ka a na-achị okwu achị. Ị na okwu ndị eji ha mepụta: ịtarị, ịchaka. Nke ọzọ bụ O. O anụnwa dakwaziri ụda dịka O nke mkpụrụ abịịdị ndị bekee. Okwu ndị eji ha mepụta: obodo, odo, omo. Nke anọ ya bụ Ọ. Ọ anụnwa dịkwa ka O, mana ihe dịzi iche na ya bụ na o nwere ntụpọ n'okpuru. Ụda ya were dịzie iche na mkpụrụ okwu eji ya wee mepụta: ọka, ọkụ.